Igbo Igbo ekele m na ọlọlọ Nneka Chimeze na-ekwe na-ewetara ụlọ ọnọdụ Igbo biko iwuru onye Igbo ọ dị mma Igbo na-amasị tụsa dis video ma ịhụ ya onye m chọrọ ikwu okwu ya ugbu a na-awụ nwanne anyị nwoke akụriri property ya na Lagos Mandela's house ahụ about 7 stories building ya zụrụ ya ote Lagos State gọọmenti ji egbuwa ya aka na-apụ ya mana tupu m aga n'iru ka m kọwata ihe m ji na-eti mkpu ahụ na m ihe a na vision kwuo ya otu a ga-eji destroy ndị Igbo na-ekwu ya na-eteki ya serious. Ekwuru na that vision ahụ m na in our unity lies our strength, in disunity lies our destruction, and that disunity na-destroy ya right now. Ebe anyị nọ na-achụ ego and ịchụ ego ahụ na-eme anyị unite because of selfishness na-enye anyị nsogbu and ọwụkwanụ na ndị Igbo dị difficult to unite mana enwedo any platform anọ na-eme unite anyị ahụ n'eziokwu na n'eji asụsụ wee na-enye warning na o ruole mgbe anyị ga-elite unite a na challenge ọha na eze ọkachasị sinetọ Azụta Mbata onye isi ndị ọha na eze ọnwụ na ị ga-arụ ọrụ ahụ kindly resign ka onye nwere mmasị ndị Igbo lite anyị need as a matter of urgency onye ga-achịkwa anyị. Echele m mkpu ka achịkọ IPOB ihe ewu otu jikọrọ ụmụ anyị niile ọnụ all over the world ka achịkọ ya asị na m na-akwado ha achọghị m ịma ndị Yoruba achịkọ ndị OPC chịkọ ndị agbụrụ ha nke anyị agaghị apụ iche. Now dịka m ji kwuo na mbụ onye m jiri bịa okwu ya na somebody Okafọ nzụrụ Mandela this our brother ihe ọ na-agabiga. Now this our brother nọ na Lagos ọ na-anụ mgbe a na-akụricha ihe ndị ọzọ ma mgbe akụriri nke ndị aspanda onye a na-akụri nke nwanne ya zo ọ gaghị ekwekwu okwu ị na-esave your investment. Onye akụriri nke nwanne ya agba nkịtị ọsọ a ga-aha nke ya. Anọ na m na campaign, in fact problem Enugu state gọọmenti na ndị otu ya na-enye m na my estate ụfọdụ ndị sị m na you can't fight politicians. M sị ha you can't fight politicians is once you rere your right as a human being, as a citizen, because you don't get your property aka you've willingly handed that property over to that person ka ọ ya ga na-eme decision. Ọ ya dị nwanyị nwa bụ ndị Igbo ụnụ ọhụrụ this Mandela's house a na-akiri onye Igbo nọ n'akụkụ ga-azụ ya nọ na by the side ya adịla surprise na ndị gọvanọ anyị ma ndị politicians anyị top politicians ndị ahụ ha ga-agara onye okwu ihe ewu ya n'azụ ya is a matter of ịzụchakwa a ga-abịakwa nra gị asụ onye Igbo ewu ka m play the voice note of arịrị nwanne anyị na-akwa and gwa ụnụ na ọ bụrụ na Igbo nọkọ ọnụ the number of ndị Igbo nọ na Lagos ọwụsa iji otu obi na-eme enwedị onye Igbo aga na-akpa property ka ogoro onye Igbo na-akpa trọk ndị Awụsa asụ nọ n'ebe ahụ ya masị ha na-achọ wụrụ na ọha na-achị ha nọkọrọ ọnụ were otu olu na-ekwu ịkpa ofe onye Awụsa na-akpa trọk aka gbuo ya agba the whole Lagos ọkụ so ndị a dị aware of this adị emetọ ha aka. Ihe a na-eji emeta ya aka ahụ na imeta onye Igbo aka onye Igbo ga-anọ n'akụkụ ote mmanye nke igbo ya ọsịsọ ka o take over. So unu gerecha arịrị nwanne anyị nwoke nke ha kpọcha because that video dị long unu gecha arịrị ya mpụtazie kwuo ihe anyị nwere ike ime na this our brother agaghị lose this property and then the best way we ya kpụrụ this government kwuo ya court ka anyị wee nụ nwayọọ na-egada evidence gosi na anyị kwesịrị ịpụ na this Nigeria and stop going to beg government. Ndị na-asị na anaghị akpụga gọọmenti court a na-akpụga gọọmenti court ka unu gere arịrị nwanne anyị nwoke anụ nwa na-akwa ka unu gere arịrị ihe mere ihe a achọrọ m ịkpọrọ unu this our brother. I don't know why it's not playing. Oh, ihe a ga-enye m nsogbu na I wanted it to play. Ihe ahụ oh God, what's all this now? Okay. Ka unu gere aha ya wụ Ọnụọha Okafọ Eze. In Nigeria. Some videos were put up on social media by me, and I want to make clarification because a lot of people were asking what actually happened. So I just want to take out and just explain what actually happened. You know, this is regarding the Mandela's property where some of the videos showed where people were looting properties that belong to the building that I own through my company, Area FM Radio Limited. Mandela's building was formerly belonging to Mandela's Group Limited. But sometime in 2020, the company wanted to sell the property and they offered it to the public. I picked an interest and I bidded for the property and we agreed, on the price of the property. But due to the fact that the property was a 17-story building, so the amount was also 17 stories. I didn't have the money then, so what I did was I seek for financing from Zenith Bank. So 2019, I wrote a letter for financing of the project of that property from Zenith Bank. That was Mr. Ebenezer, was the former GMD of Zenith Bank. So he approved that loan. With this feedback of the approval when COVID came, so it became even more difficult for the bank to disburse that purchase.
which also, delayed a little bit. Eventually, the bank paid. 28th of August 2020, the bank paid for the property after I must have met up with my own requirement, which part of them was for me to provide my own equity contribution. Of course, I did. So the bank bought the property. And since then, for 2020, up until now, I have not had any, I never have or I'm having anything that has to do with title issues. The property in question, I have the tax documents on the property. The moment the bank pays for the property, the landlord. Now, this video the long. So I'm gonna cut ya cut. This video the long. Ebe ọzọ m ga-ewepụta ugbu a na-awụ ebe Lagos State Government officials ga na-elutu in broad daylight property this man. There were no pure notice as of nwoke. None. And when the head just banye kpọrọ ndị police wabaga na property man na-eti ori. Then a na-akpọ commissioner si ya dị aware. Mgbe emegidezi nwetezi gọvanọ sị na ya adịghị aware. Where we had all the equipment we imported for the renovation, both our lifts, we bought a brand new lift. The building had 3 lifts before the fire, and we bought 3 brand new lifts, the air conditioning system, the panel, a lot of things, everything. Even in the this special plant here, we have about 72 rooms hotel that is planned to be on top of the building. Every equipment, both sale, both fridge, both ACs, everything that we bought part of the second floor as where we have our storage was broken and taken away by the men of I don't know who they are anyway. Because I was meant to believe that they were people from Lagos State fiscal and Lagos State building control agency. The vehicle they came to that day. Now, this man here, Mr. Okafor, onye anọ na Lagos mgbe akpọkpọrọ as panda. Kedu ihe ọ pụtara kwuo? Ọ ga-ekwu because ọ na-save this man the last house. So many of our brothers and on island feel na ha dị untouchable. Chisco ha niile ihe mee ife ha pụta maka ihe Igbo ha na-ezo na aga touch their business. So which means onye were no onwe gị as a second class citizen, your property will also government. Ya bịa were ya mgbe ọsọ ya hapụ ya. Ọ wọta ka esi eme ya abroad. And this issue of fiber alụcha agha to Nigeria one, only one of the Lagos Yoruba land is wrong. You know, a Nigerian land, I hope they may be mad enough from Texas, going on Chicago. I know what Jacka in name one. And I call out every Igbo businessman on Lagos, all the Igbo chairmen, markets. They may here on behalf of this man. Because this is planned. And I go to do to Nayade United. Okay? I've had my own fair share of it, and I'm not caught now with government. Now Lagos I continue this individualistic. This man who hallmark. I banketing. In my man even though Nanga behind the business na pitoy. They can't go there because Ophonia will say Metraki Metlahanchaka. Manankai will only Bogaga Biga Huche. What are the value of that property? I will take it to the bank. Only will go this Mandela's house. I am Mota, Ichika Kono. Now, Lord, good you for ye. Yakam Unity. You will be on Yagala 1 year. Euro and Igbo blogger, I'm calling on you. The IPOB press. What any drone or Yakan Odin may own up but call Londa out. Call on Lagos State government out. Call on Ryan Sanalan and why I can read the people this tongue. Creating awareness of their evil. It will need on a Lagos to make sure here in protest. Kurogana, this building and done a mayhem. To go call the whole television stations in Nigeria. A boy at CNN. I not see when we're back. I cannot copy and that is Nigeria when we're on. I have to the whole world is Nigeria when we're on. Oh, Mumma. No Mumma. Now, fellow countrymen, it is an idea in a country. I was citizen. And I'm called on your blabonibu. Later, all government na apụ onye Igbo ihe ya ọ pụta ba akwa onye ọbụla lite lụọ ọgụ ya ihe ahụ government da political bandits mana ala Igbo anna m ka ha pụta dị maka tere ụgbọ na ndị ji ala asịfa onye Owere onye ọlụ nwanne m nwoke ka mana ọ ga-aga n'Owere ụgbọ na-akpọ oke ọnụ n'Owere ala ndị mmadụ tụrụ fọ ya bịa gọọmenti ọ ga-abịa gbagbuwa ha ka agba nkịtị ihe ndị a ji na-ara nsha ha na-ara onye pụta tie onye pụta ya gafere ịgafere onye gafere n'ụzọ n'isi nshi ụzọ lọtawa obere ijiji ịgafere hụ trọbụl gafere ihe lọta ị ga-eme to that trouble and ọwọ your turn eji m ohere a na-akpọ Igbo niile ka anyị lite in solidarity to Mr. Okafor, the owner of Mandela's house. Lagos State government na-apụ ya ka agbakọ take and to court drag ya ha
mee ka achọ na agbụgbara ha aka nata ha prọpati onye anata ha prọpati onye ha lee anya ha aga na nke ha ga-aga na nke onye ọzọ. Eche mmasị anyị nwedịrị ndị ọkaiwu ndị Igbo Lagos, ebe ka ụnụ nọ, ndị ọkaiwu ndị Igbo Anambra, ndị ọkaiwu ndị Igbo all over Nigeria. Ụnụ a ga-ekwu na ụnụ kwuo emewe elekshọn a ga-enye ụnụ ego. Ọha na eze a ga-ekwu ha kwuo emewe elekshọn a ga-enye ha ego. Ndị gọvanọ a ga-ekwu enwere ike ụwa gọvanọ si na azụ ịzụrụ ihe a. Traders ka anyị lite n'ụzọwa onwe anyị na onye ajụ ndị ajụ onwe ya, ka anyị lite n'ụzọwa na onwe anyị na Igbo onye ajụ ndị ajụ onwe ya. Ndewonu.